Igbo ndị mma na-ekenekwe m na onwere ife ọzọ anyị bụrụ iji wee kọwaa maka research methodology. Onwere ife anyị bụ n'obi wee bịa n'ụbọchị taa na-abụrụ ka anyị mee ka ụmụaka anyị ndị na-agụ akwụkwọ na universities maọbụ ndị ka na-ebidokwa na secondary school wee mee gịnị were Igbo na-aghọta na-ama ife ụfọdụ. Afa m bụ Dr. Emmanuel Nweke Okafọ nke eji eze abụ wee malụ. Ife anyị bịara tata bụ ka anyị wee kụziere unu research methodology were asụsụ Igbo wee kụzie nye ọnya bụ ife anyị bịara maka na asịrị na nwere ka mkpịsị aka ara na amana eji na-enwecha anyị nke a ka anyị nwere and nke anwa anyị nwere ka anyị were wee na-aga maka na nkụ dị na mba na-eyere mba nri. Asụsụ Igbo ka anyị were na-agaba ọnya ka anyị bịara n'ụbọchị nke tata. Igbo ekene m unu. Okay, so today we are here to talk about research methodology. And this research methodology, we will be trying to use Igbo language. If I were showing me an Igbo language, because ndị na-aghọtasịrị ya ma a na-asụ oke oyibo anụ na ghọta ya ọfụma. Maka na research method anyị ncha nọ na be anyị nwebụ ndị Igbo nwelụ asụsụ anyị ji wee too, asụsụ nne na nna anyị ji wee kụziri anyị ife. Ọ na-esili ụfọdụ ike ma ya na-asụ oke oyibo anụwa mana anyị agha gbanarịrị oyibo na ọbịago bụ na ọbịago, mana asị nka m wepụta ụbọchị taa ka anyị wee nwee ike iji wee na-akọwala ụmụ akwụkwọ ndị ọzọ ebe dị iche iche ma ndị nọ na university mahadum ma ndị nọ na secondary school ebe ọbụla ebe onye nọ ka o wee nwee ike ịga na-aghọta ife ụfọdụ n'asụsụ nke anyị nwa bụ ndị Igbo. Onye ka anyị bịa n'ụbọchị tata ya bụ na abịa na research methodology ife izizi a na-enebe anya a na-ekwu maka ya oge ụfọdụ na-abụ ọ bụrụ na ị chọrọ ime ife kedu ife ị chọrọ imenụ. Onye ka a na-akpọ ụfọdụ na-akpọ ya written thesis, dissertation proposals, project proposals. Ọ bụrụ na ị nọ na university wee nọ na final year, ndị nkụzi wee sị gị or your dean or your supervisor wee sị gị nyegodi proposal ife ibu n'uche ife ọbịa bụ ife ị chọrọ iden ife ị chọrọ ịkọwa. Onye nwe bụ ife izizi ụfọdụ na-eneba anya tupu e wee gaba n'ebe afọ a na-aga ya ka a na-akpọ research proposal. Kedu ife ị chọrọ maka ka ị na-agụ akwụkwọ na-agụ na-achịkọta from your 100 levels, 200 level, 300 level, 400 level, or year 1, year 2, year 3, year 4. O nwere oge a bụ eluzi asị gịnị kwesịrị ide project, which means na o nwere ife ibu n'obi academically ịchọ ime contribution ịchọrọ inye ndị ụwa. Ọ ga-anwe ka anyị achụzi gị weta ife ị na-eche maka na o nwere ife dị gị n'obi iji wee chọọ iji na-agụ akwụkwọ ahụ. O nwere ife dị gị n'obi ọ bụ ya bụ ife ka ị chọrọ ime ka ndị nọ n'akademik malụ. O nwere idea, o nwere ife ịchọ igosi na onye ka a na-akpọ proposal. When you have chosen your topic, you are expected to write a research proposal. Yes, ị nwetara na topic ị kwesịrị ị na-eche kedu ife ọbịa ka ị chọrọ ide maka anyị bụ ndị Igbo. Ị nwere ike ọ bụrụ ịchọ ide maka ilo, ị nwere ike ọ bụrụ ịchọ ide maka mmụọ ada, e nwere ike ọ bụrụ ịchọrọ ide maka ndị nne na nna, e nwere ike ọ bụrụ ịchọrọ ide maka marriage, alụmdi na nwunye. Ị nwekwa ike ọ bụrụ ịchọrọ ide maka Biafra nke ma bụ onye Igbo na ife na-anụ maka Biafra anụ na-akarịgo akarị na kịta ka idegodo ife maka ya. Mana before edebe mmụ onye nwelele ife bụ isiokwu gị isiokwu anwa ka ha bụ ineziela anyị wee bido wee debezie wee wepụtaba ife ihe eji wee mee ife a na-akpọ proposal. This is the statement of what you plan to do. You have to convince the reader that it is worth doing and you know how it can be done. You see that? Proposal bụ ife anwa dị gị n'obi na-anụ gị ọkụ n'obi ịchọrọ igosi ịchọrọ isell out the idea ịchọrọ ka onye ọbụla malụ uwe na-anụ gị ọkụ n'obi. Ayasị gị ụfọdụ na-eme biznes oge ụfọdụ asị gị weta biznes plan. Etu a ka ọ dị ka ihe ede weta ya proposal ka afụgodo ije imesizie proposal wee submitizie to your dean
submit it to your supervisor, submit it to your faculty, or depend can this and kefa. That is why the word proposal, it serves as a synopsis of the academic research. In other words, to plan your work, you must compose a synopsis of the academic research. The academic research proposal consists of the following sections. Of course, if any research topic. The topic must be clear and precise. Even kapata na topic of the year wetaya onye obuna nele anya amagi ife ibu n'obi. Supervisor gị go ke ni cholo ide ife am ga submit earlier topic. Bugodo mgbe anyị na-agụ akwụkwọ niile anyị kwesịrị ịchịkọta onwe gị ọnụ mara ife ibu n'obi. Ọ bụ ya ka ị chọrọ idenu. And if I'm ibu n'obi, ọ ya adịrịrị very clear and very precise. So topic. When it is read, it can easily and immediately show what exactly you have in mind. It does not matter whether the topic is short or long. No, the ogonogo abrefane or no, the obele abrefane. No, onye obuna for topic gi no fugo if actually then shozia egwea. And if obuna ikwesi ikwu ebe anwe ya adịrị meaningful. Onye obuna chọrọ na topic gi anya oh ya dị very interested in it. And the topic gi ya ka o si kwesị. Onya bụ na o ji adị mma na ị nwetara na topic inedezie topic gị anwa anya wee wezelie wee buildzie up your proposal wee package anya ọfụma wee wegalo ndị department gị wee wegalo ya supervisor. So dịka anyị esi wee malụ ife ịbụọ gbadosili ike ma ọ bụ na ịbịasịa na proposal n'ime proposal anwa iwetego topic ife ọzọ ya ajụzi onwe gị ọ dị ife ndị oyibo na-akpọ about 3 what and h. Ụfọdụ nwekwa ike menye 3w and 1h. Ụfọdụ nwere ike menye 4w and 1h. Nke ife nke apụta ife ọ pụtara na ebe ị na-ede maka that your background ka ife menyute gị na mmụọ iji wee chọọ ide ife ahụ ị na-ede ọ dị very important. Ya ka a na-akpọ background and significance of the research. If I want me to take more each way, if I'm actually done. Only if I tag, what is that? Only give a gugasel. It will make a sicky that if I'm in it. Kedifa de fang. Ozoquabo. Kedifa Obiaki Nelanya. Where's in the Wubuni than if I'm actually done. Keduki is where I'm the answer. Kediki is when the result. How? Okay. Background and significance of the research is the answer. Is to give the answer to the question or problem why you decided to do that particular study, that particular research, that particular article. The answer of the question should involve the following. It should explain the discussion of the chosen topic in the past with the perspective to the future. Academic abụrụ na kata ịgbala emebi fesa gị ife ahụ akpanyite gị ikwesịghị ịgụ akwụkwọ ndị ọzọ wee nwee ike ịchịkọta ife anwa bụ gị n'obi. O nwego ndị dee ife ahụ ị na-achọ ikwu maka ya. Ndị a dele ife ahụ ị na-akwụchi ikwu maka ikwesịrị ịgụ maka fa wee nwezi ike isi n'ebe ahụ wee chọpụta nke ngị nwa kwesịrị ike ime nwere ike iden. Onye kapa ji akpọ ya academic. That is why it is called an academic research. It should explain the discussions of the chosen topic in the past with the perspective to the future. What will be your contribution to the discussion? How and why? Your research may be in a new vision, undiscussed before. In this case, you must state that it is the topic of a new vision, then state what contribution it might add to the field of knowledge. You see that? Aka eji wee sị ka anyị kọwaa ife anụnwa n'Igbo maka ụmụ akwụkwọ ndị na-awọta sirop.
ọ bụrụ ịnọkọta isi na ị na-ede ife ịmachapụta debe ife, mba, ọ bụrụ ya. Ife ahụ ị na-ede dịtọ na ịbụ nwata akwụkwọ ikwesịghị inwe akwụkwọ ịgụrụ. Ka nye unu example, ịnọkọtara kịta anụnwa chọọ ide maka Biafra, maka ndị Igbo na-ekwu okwu maka Biafra inwere onwe, ọ maọbụrụ onwe ya ọ bụrụ tọpik na ịbịazi ikwesịghị ije chike ndị kwuru okwu maka Biafra, ikwesịghị ịgụ akwụkwọ Ojukwu dee maka Biafra, ịgụsị anya idebe, mara ife o kwuru n'ebe ahụ ka o si wee kwu ya, mara ife ọ kọwara n'ebe ahụ ka o si wee kọwa ya. Ị gakwa jekwulu nwoke nke a na-akpọkwa Wazirike, kedu ife o kwuru maka Biafra, kedu ife ọ kọọ maka Biafra, kedu ka o si wee kwu ya, kedu ka o si wee kọnya bụ ife. Inekwe Nnamdi Kanu, kedu ife o kwuru maka Biafra, kedu ife ọ kọwa maka Biafra, kedu ka o si kọwa. Mmụ ife niile a ndị a degasịrị onye ka o ji wee bụrụ na tọpik ọbụla ibunyete onye enwego ndị mere ife maka ya bụ tọpik, ije gụgodo ndị a wee mazialụ ka fasi wee tackle that particular topic, i wee nwee ike ịmazi etu gị nwa kwesịrị ike iji wee tackle nke gị, wee adịzie ife anwa dị iche bụ ife menyite gị na mmụọ iji wee chọọ ide. Maka na ị nwere ike ịpụta de na academic writing, ọ dịrị nkọ ịpụta ide maka Biafra ka ọsọsọ etu Ojukwu si wee kwu maka Biafra, maka na ndị kwu maka Biafra erigo nne. And ọ dịrọ nke ịpụta ikwu maka Wazirike kwue ka ọsọsọ Wazirike si uga, mba, etu a ka ọ dịkwa nke Nnamdi Kanu, mba, o nwere ndị kwu maka Biafra. Eji m mmadụ ịtọ ọnụnwa wee nye example ya ka a na-akpọ na academic research ya enwelele background ife menyitelu gị na mmụọ and ife kpatala o ji wee dị mkpa iji wee chọọ ide ya. That is what was significance. Kedu ụlọ ọbala ọ bụrụ nọkọta idebe ife ọ na-enwere onye ya like ego na. How the topic concerns ideas and theories. You see that? Topic ahụ iwetara background ahụ menyite gị na mmụọ, ife ahụ menyite gị na mmụọ iji wee chọọ ide project wee submitele ya supervisor. Onwego ndị ebe ọ bụ na onwego ndị dere ya, onwego theories ife kwugasị maka ya, nke ha nwa ị chọrọ ide topic, kedu ka favour si wee, where are the linkages, kedu ka o si wee bata nke gị na nke fanwa. How the theories and concepts are explained. Ịpụta na ya akọwala ife dịbuni before, just like etu nsi wee kwubu before. Iweziele ife anwa dịbu before, i wee tinyezie na nke ọfụ na-abịanị. Arguments, evidences must be raised. Ojukwu kwuru ife dị etu a, na ka o si wee kwu ya, negodo argument o raise, na ife o find out. Nnamdi Kanu kwuru ife dị etu a maka Biafra, negodo ka o si kwu ya, na argument o raise, na ife I found out. Wazirike kwuru maka Biafra, negodo ka o si kwu ya, na argument o raise, na ife o find maka Biafra. Ịchịkọtasị ife niile ọnụ, iweta evidence, weta kwutu ebe ahụ fa kwuru ya, iwe wekwele ya wee na-aga. Nwa eke sịrị na ezi anụnwa dị etu a, nwa oye sịrị na ezi a dị etu a, nwa afọ sịrị na ezi a dị etu a, nwa nkwọ sị na ezi a dị etu a. Ife niile a bụ uche onye adịghị njọ dịka anyị si ekwu n'ala Igbo. Mana nke nwa bụzi onye na-eme research, ya agụsị ife niile fa kwuru, mara ka fa si wee kwu ya, ụdị fa si wee kwu ya, wee were ya wee gabazie, wee tinyezie nke ga nwa bụ ife kpanyitere gị iji wee chọọ ime ya bụ ife. Has the topic been covered by others or not? Ife ahụ ịchọrọ ide na onwego ndị kwuru ya before dịka nsikwubu. If it has been done by others before, which aspect has been done? It must be shown by the candidate that her or his research is new and first-hand contribution, which has never been investigated by others in the same way. You see that? Ọnọdụ ka ife ahụ kwuru before. Ni example ka m ji ife gbasara topic Biafra wee kwube na Ojukwu ekwugo maka topic Biafra, kedu ka o si kwu ya, kedu ife kpatara o ji wee kwu ya, kedu ka o si wee mee mgbe o kwuru ya, kedu gasị ife dị na nke nyanwa iwee bagakwa na nke Wazirike. Negodu mgbe Wazirike batara, na ka o si mee ife Biafra, kedu ka o si wee mee, kedu ife kpatara o jiri wee nweta ya, kedu ife o megasịrị dị mma na nke ọ na-adịrọ mma. Ịbịakwa na Nnamdi Kanu, kedu ife o melụ, kedu ka o si wee mee. Ịchịkọtasị ife niile anwa, inyosizi anya, iwepụtazie nke gị, maka na ị na-anya ife ka fa si wee mee nke fa.
mana o nwere ebe fa na-emetasịrị ọfụma ebe anwazi ka ife anwa ịchọrọ ide nya bụ mkpa the significance of your research because na background maka topic dị etu a na onwego ndị kpatụrụ ya aka katama na fa kpatụrụ ya aka bụ eziokwu mana o nwesịrị ife ka ụkwanụ fa na-akpatasịrị aka onyenwa bụ ife ahụ iji wee bupụtazie nke gị ka nke gị anwa ibupụtalụ wee nwee ike ịkọwa ife anwa fa na-akpatụrụ aka onyenwa bụ background and significance of research. Abịakwa na nke ịtọ anyị akọọ maka thesis statement and research questions. Get straight to the point. Ịma na ije ọgụ ụfọdụ ejide ndị mmadụ asị gị jee na polisi ka ime ka statement ị na-afụ etu ka ọ bụkwa ife a na academic ife a na-ede ede kedu statement gị na mmụọ ada na-emeta obodo ọma nyanwa bụ ya statement iwe wezielu statement a wee bịa odozie ife ị kwesịrị ịkọwa na ife ị na-ede na your project or na your thesis or na your dissertation. ị nwere ike ịjụ question ka a na-akpọ question research questions research objectives. O nwere ife ibu n'obi wee debe n'ife ilistisia ife ibu n'obi wee debe ife ahụ ibu n'obi wee debe ife ahụ ị chọrọ idebe onye ka a na-akpọ objective. Kedu ife ị chọrọ ime achieve? Kedu ife kpatụrụ gị? O nwere ndị debugo ife ụfọdụ dị ka nsi wee kwu ofu okwu ahụ kwukwara na mgbe izizi preceding relevant researchers ụfọdụ na-akpọ literature review. Anyị enebi ya anya ọfụma mgbe oge lu maka nke ndị a mana ka o si wee dị asị m nọ ka mkpatụ ya aka ka anyị na-dịkwa nkwadebe na ife anyị ya enebe anya na this our class. And o nwere ife ọzọ dịkwu mkpa, definition of the terms used in the research. Yes, mmadụ nwere ike sị gị blessing mana ife o meanu na blessing abụrụ ife nke nwe meanụrụ nke ahụ ịma. Mmadụ nwere ike sị gị religion mana ife o meanu na religion abụrụ nke ahụ imenụrụ. Mmadụ nwere ike sị gị spirituality mana spirituality etu si water spirituality abụrụ nke ahụ ị na-eche. Ya ka o ji adị mkpa na academic research project, thesis, dissertation in whichever way it forms na onye anwa na-ede ya kwesịrị ịkọwa okwu ọbụla gbagojuru anya ebe anwa ka a wee mara ebe ọ na-aga. O nwere ike ọ sị gị man, what does he mean by a man? In the research, in his paper, o nwere ike ọ sị gị woman, what does he mean by a woman? Of course, anyị mana mma ife niile nwere general understanding mana oge ụfọdụ to avoid confusion o nwere terminologies ọ na-abịa iji ụzọ ya ikwesị ịkọwa kedu ife imenu na that terminology na this your paper. You say environment. What do you understand by environment? What's the meaning of that environment? By the way, let's for example, before, ana m ekwu maka Biafra. What is Biafra? What do you mean by that? Do you mean a nation or do you mean afa mmadụ? You mean Biafra as ndị obodo ka you mean afa mmadụ? Ya ka o ji adị mma na term ọbụla a na-akọwa ya ka o si kwesị. Mana ife ọbụla a na-ede ede anyị ka ya agaba ife niile a na-ekwu kịta bụ ife anyị emetụsi aka in details in research methodology. Mana anyị na-akọwa ya n'Igbo na-akọwa ya n'oyibo maka na anyị ya sịrọ ka anyị na-akọwa na n'oyibo maka na oyibo abịago na ọbịago mana ọ bụrụzi ọbịa ka anyị tụfuzie nke anyị. Ya ka m ji wee sị na taa nekwe research limitations. Research limitations is part of the proposal. Ị nwere ike ịkọwa kedu ife ebe ya na-emetụrụ aka. Ọ bụ na ị chọọ ịkọwa maka Igbo, okay, na ị chọọ ịkọwa maka Igbo mana ebe ị chọọ imetụ aka bụ na Igbo spirituality. Or maybe ị na-ede akwụkwọ wee na-ede maka Nigeria. Topic gị na-akọwa maka Nigerian education. Ị bịazie limitizie nye to Nigerian education, primary schools. Maka na Nigerian educational system really nne nwere ike bịa tinye na primary school. Ị nwekwara ike gaa further, not just primary school. Ị nwere ike si na primary 1. That is ife a na-ekwu maka research limitations. O nwere ife ị kwesịrị ime mana ihe emenwuru eduto na efe adịrọlụ gị. O nwere ife ị chọrọ ime maka ihe emenwuru maka na o nwere ọ bụrụ higher research akpọnya grant na ife ndị ọzọ.
ịbịakwa na research methodology, kedu ife iji wee nweta your result? That is the point. Or is it qualitative analysis or quantitative analysis? Ị ga na library ga gụọ akwụkwọ ebe ndị mmadụ degasịrị wee nwee ike iji ife ahụ fadel wee kwuo okwu, ka ị galụ jejụba ndị mmadụ ajụjụ ebe dịgasị iche iche. Kedu method you use wee nweta your answer? Onye nwoke a na-akpọ research methodology. Ịnekwa anya chapter outline of research, ọ na-enyekwa aka ọgwụ ụfọdụ etu isi wee outline ife ị na-ede. Then references, anyị akọwasị ife niile a n'uju mgbe ọ ga-elu. Eji m n'aka na onye ọbụla ya na-eso this class ka anyị mepere ọfụ, maka na o metụtara anyị n'obi ka anyị were asụsụ anyị bụ asụsụ ndị Igbo wee na-akọwakwa n'ife ụfọdụ nke anyị nwere ike anyị na-akọwakwa, anyị na-amụta, because na ife anyị bịara ebe a nụwa bụ ka anyị mụta. That is why ife ụfọdụ m na-akụzi ọkwa m na-akụzi ngwa wee nwee ike ịma na ọ bụrụ na m masịrị. O nwekwa Igbo ụfọdụ Igbo anyị ji wee bịa nwere general Igbo, mana nke anyị nwere ike ka anyị nwere ike, mana achọrọ m ka ọ masị na ụmụaka anyị ndị Igbo na universities are not left out, because some of them are finding it difficult to get to understand certain things in English. Also n'ife anyị ji wee sị ka anyị chịkọta ya ọnụ na-akọwa n'ebe a, enye ndị ebe a, enye ndị ebe a. Thank you.